kalaka egwu ndị mmanya ka ji agụ okwunu egwu m bụ ndụmọdụ na-elu ihe ọma ga-eji na-eji eje n'ogwu ewere m ndidi jebe n'elu ọcha na acha na echu echu ndidi bụ ọgwụ ụwa ndidi bụ ọgwụ ụwa onye nwere ndidi ọya dịrị ya onye nwere ndidi ife adịrị ya mma onye nwere ndidi ife agaba ọfụma onye nwere nwanyị ife adịrị ya ọgwụ ụwa ife ọbụla onye na-eme ife ọbụla ị na-eme n'elu n'ọchọlụ ndidi ka nwa egwu ji ṅụ nne ya la onye na-azụ ọhịa ntụtụ ka kpaji eju onye na-eti egwu ndị ọma iwere nwanyị ife adịrị ya mma egwu gị n'elu ụwa n'ojele n'elu emekwala na mmadụ ibe ya imele n'elu ebe ọ na-aga onye adị aka ibe nye n'elu ụwa ka m na-ekwu egwu m ka m ji ejela obodo ka m ji egwu okwu n'elu ụwa onye na-alụ ọlụ iwere nwanyị nweta promoshọn ya bụ ife onye na-eme biko jisi ike na obe dị ọkụ ya jụọ oyi n'elu ibe egwu ụmụ ka njeje obodo ka m kwuo okwu n'elu echezọ na bịa egwu ụmụ ka njeje n'elu ugotracha dị chechu n'ụwa ka m na-ekwu n'ugwu si n'ihe enwe ego n'ụwa ka m na-ekwu obodo n'ihe akpata ego ọ sị n'ihe arụ ụlọ elu nwanne m n'ihe arụ ụlọ dị mma ọ sị n'ihe agba moto n'ihe agba benzi ibe dị mmasị na akara aka onye m nwere nwayọ chọba ifeọma ibe dị mma dị agwụ agwụwo n'elu ndidi bụ ọgwụ ụwa ndidi bụ ọgwụ ụwa onye nwere ndidi ọya dịrị ya mma onye nwere ndidi ife adịrị ya mma inwe ndidi ife agaba ọfụma onye nwere ndidi ife adịrị ya mma eji bụ ndidi jebe n'elu ụwa ije ekwela maka ije ụwa wee zugbo oli na alụ mmadụ n'elu ụwa ka nne ama anya nọ ya echikwu na nkịta nwere ndidi na-atọ ọkpụkpụ siri ike ije nu nwere ndidi jebe ijuzo onye gbara ego n'elu ụwa mgbe o jiri bido n'elu ụwa gwa gị amụrụ onye na-ego onye ka amụrụ mụ ego echezọ na bego ụbụrụ olu ka m si eje egwu m bụ akara aka m o nwere mmadụ ka onye nwere ego onye na-apịa ọlụ irelu ndidi nata ego n'okpoko elu egwu m ka m ji chọba ifeọma onye nwere ndidi ife adịrị ya ụnụ maba anyị na-ememe egwu Tolisi Sound Studios ndị ọma meje m ụnụ dị ụsọ ọkacha mma dị na production ka ụnụ na-ememe ọgwụ echezọ na-abịa ka njiri egwu m je ekene obere nwa ndị Igbo onye ọya dịrị mma ọzọ dike na ala ụbụrụ olume ekeneghị onye nwere gị nwere ife n'elu odogwu abụ ọsọ gụ nke izizi na ala ụbụrụ olu
nyela ogbenye aka nenu onwele gị n'ole nwa dị mma agụọma na India olumekeleghị n'idu nsọ yechezona nwa odiri na-ekwunu nenu ugo tracha dị chochu n'ụlọ gaba ọlụ gị na ọ dị mma nenu ejiri m okwu m jebe awụ ide mmiri obere ugo na awọ onye isi bụ onye isi n'ụwa ka mụ na-ekwunu nenu ụwa Managing Director Brothers Band International olumekeleghị onye nwere gị nwere ife agụnwa si kane n'ụwa mekeleghị ụlọọwụ ndị Igbo n'oru n'oko senior brother olumunekeneghị isi mụta ibe egwu m machọlogwu na ibe dị ọkụ ji ajụ oyi onye ọmasụto n'odogwu iseke gị seje obere nwa eze oyi m elele m ọgụgụ igwe na South Africa n'ubekeneghị onye nwere mmadụ ka onye nwere ego wele ndidi jebe ibe dị ọkụ ya jụ oyi egwu m